Igbo. Ekele m unu. Onye na-anụ ya bụ izute ekwu na amalacha sumodokwu ya. Ngwa na ifeanyi na-ekwu bụ na ọ Jpac. Na o nwere video akwa m eketa wee post live video. So no okwe go Jpac m kwa moto. So kunu mara na Igbo bụ ofu. O nwere tile egusi iwe nwanne elu n'ọkpụkpụ ntị adịgbo. Jpac bụ nwanne anyị. Ngetago bụrụ boy akwa ntị adịgbo. Osumodo gị ya. O si echi na eje atụ moto ọ bụ n'aka. In fact, get wela ntị unu get watch to the end. Na eje atụ moto ọ bụ na spider aka. Echi niile o send aka nna mbọ ka ọ fọndụ ha ka o jee goro for spider. SKD senior king of devil nwoke ị nwere ndị ways ị nwere ngabasị ada ma aka iwe ego nwa ọgwụ. Igbo ọ na-abụgo ka o ji adị anyị ese ka ịzụta ike na mmụọ na oke mmụọ ada agba n'ọgbọ steady ya ka anyị ji wee sị ka anyị na-akpụnata na Facebook mana tata anyị sị ka anyị pụtakwa for ndị na-asị ka ma Facebook nke verify da Facebook nwere ka o si je so I'm not dependent now. So see my new Facebook, and this Facebook all my friends, all my fans. Ndị just bought OBS ayo. Aboko fans ndala. Is bought fans makabaka nju creating ka. Kamalo ndị bụ ezigbo mmadụ ma ndị bụ ajọ mmadụ. So ọ bụrụ na ibe anyị na-eme na-atọ gị ụtọ, follow anyị na this page. Jpac okwa mi ọnụ. You are my boy. You know say you are my boy. Amamu na ịfụkwa na ala ebe nwata na-eme stubborn na-agbagharị na-eme isi ntu a ma na-ekota ma na-egonyere ya kwa Christmas. Ekwa nwata nọkata na-eme ntu a ize ya ozi ọjụ na oye eje ma na-egonyere ya kwa Christmas. Ama m ibe ya ewute o mana ibe niile ya adụ mma mana ibe nchegwa ahụ bụ mara ka isi agwa ndị mmadụ okwu na oyim ya agwa ahụ bụ eziokwu na oyim fụ ozugbo gwa ahụ bụ eziokwu na oyim ụfụ ya agwa na awa ahụ mara ka isi ekwu okwu maka na ibe sikwa ike ọkwa ya apụtakwa zọọ ibe nsị ka ngwa gị. And ọzọkwa dị ka ibe bụ achọrọ m o si n'obi m achọrọ m ka ngota moto dash gị so echi niile jee kwee moto ọnụ jee kwee ka ọnụ ọ bụrụ spider ndị a na-ebu double exhaust jee kwee ya ọnụ gwa m ego na ọ bụ I will do transfer for you. Ebe ibe mmadụ moto this year ka ị bụrụ onye izi mma ebi moto this year. Daalụ, one love. Mana ibe nchegwa bụ butuo ọnụ okwu mara ka isi ekwu okwu ya bụ ibe nsị ka ngwa gị. Ịma mụ like orinna na m ekwe ka ibe mee o. Mgbadaalụ. All my fans, ana m ekenekwa onye ọbụla nke onye chi ya zere iwe ya ọchịchị emerie na ife ọbụla onye na-eme ya kwụba aka ya ọtọ na o teka aka ọ dị njọ ya dị mma. Daalụ. Never give up in life. Ife ọbụla ị na-eme mmadụ si ụtụ iri ego online ma anọ ndị skama akwa na-anara mmadụ ego online iche ewe akwa ịbịa be akwa
Ilute ọbịa jụọ ka ebe akwa na-etiwa akị egosi na igwe mmadụ amalacha m nya bụ iwe na-atọ m ụtọ. Ajụrụ onye na-ekwu ụlọ ọnụ m mmadụ m na onye na-ahụrụ ụzọ ka m kwuo ka ọkpọ ma ọ bụrụzi agụ a na-ahụ ụzọ ihe agụ iyi na-ewunubeghị m na Facebook ị na-anụrụ Igbo sumodesọnụ m bịara